Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m. Tata anyị ga-eneba anya n'iwu na-achị ọdịnala. Ịbịa n'ọdịnala Igbo, enwe 16 commandments that govern ọdịnala. Ọ bụrụ na ị na-eme ọdịnala mana ị mataghị iwu a, biko hụchara m ntị ọfụma. Ma ọ bụ na ọ bụrụ na ị ma onye na-eme ọdịnala mana ị cheghị na ọ ma iwu ọdịnala, biko were ife ozi a hafee ya n'aka. Ịbịa na iwu ọdịnala siri ike nke dị egwu. Likewise in the Christendom, enwe 10 commandments na-achị nzukọ nke ndị ụka. Mana ịbịa na commandment a, fana abụọ, o nwere ife jikọ fana abụọ. Mana gee m ntị ka m gụpụtasịara gị. Enwere m ike agaghị m akọwara ya gị ya n'ofu n'ofu maka ya bụ ife toro ogo. Biko sonyere m. Nke mbụ, the first commandment of ndị ọdịnala bụ know your chi, God of incarnate. Nke ịbụa, know your ndị ichie, your ancestor. Nke ịtọ, know your agwụ, the Holy Spirit of ọdịnala. Nya ka a na-akpọ agwụ, the spirit of revelations and inspirations. Nke ịnọ, know your ndị mmiri, your water incarnate of spirit. Ndị mmiri akọwa ya na mbụ sị na mmadụ niile abụrụ na mmiri ka ha si wee bịa ụwa. Nke ise, know your okwu mmụọ, the altar of your family, your kindred, your village, and also your community. Okwu mmụọ dị n'ezi gị, okwu mmụọ dị na ụmụnna gị, nke dị na village gị, mkpụkpụ gị, na nke dị n'obodo gị. Nke isii, know your iyi ụwa, your covenant of incarnate. Nya ka a na-akpọ iyi ụwa. Nke isaa, know the water of your town. Mara mmiri dị n'obodo gị, mmiri dị n'ikwu nne gị, mmiri dị n'ikwu nna gị. Nke ịsatọ nchọrọ ịgụpụtara gị gbachara ọkpa na nke ndị ụka bụ ofu. Nke ịsatọ bụ enwere mmekọ ọbụla nyegara nwunye mmadụ maọbụ di mmadụ. Ịbịa na nke ndị ụka, ọ danyere na nke ịsaa. Don't have any sexual intercourse with somebody's wife or his husband. Efuru nya bụ ife. Nke itoolu, enwere mmekọ nwanyị na di ya sere okwu mana di ya anabeghị ngọ n'isi ya, ya divorcee. Nke iri, enwere mmekọ nwanyị nọ na nsọ. Nwanyị ọbụla nọ na nsọ, gị na ya enwere mmekọ. Nke iri na ofu, enwere mmekọ with nwanyị ajadu, a widow, nọ n'elu uju di ya. Nwanyị ajadu, di ya elu anwụrụ anwụ, na n'elu uju di ya, ejekwana eje ka ije dị nọ ya. Ọ na-emebiri nwoke ife. Nke iri na ịbụa na nke ndị ụka gbatara ọkpa, na nke ndị ụka nke asatọ na nke iri nke ndị ụka. Ezinori, do not steal or convert your fellow man's property of any sort. Ezinori, and ewekwa na ife mmadụ ka itinye na nke gị, ife ma na ọ bụrụ nke gị nwa, anya ukwu. Nke iri na ịtọ gbatara ọkpa na nke itoolu na nke ịtọ nke ndị ụka. Do not bear false witness against anybody or swear on what you know not about.
aṅụ n'iyi asị ma ọ bụ ka ị gbachitere mmadụ ije ṅụọ iyi asị both n'okwu mmụọ ma ọ bụ ebe ọbụla. Ọnya ka ndị Igbo wee tụini si na iwere nganga jee na arụsị wee ṅụọ iyi, arụsị ewere nganga wee bue gị. Nke 14, a nọ n'otu ọbụla, otu ọjọọ ọbụla nke eji ọbara mmadụ wee hibe. Ya bụ, do not belong to any covenant, court covenant eji ọbara mmadụ wee hibe. Nke 15, enwere mmekọ. Ya bụ, ifete gị na nwoke ibe gị a na-eme mmekọ ma ọ bụ gị na nwaanyị ibe gị a na-eme mmekọ nke ndị oyibo na-akpọ homosexual or lesbianism. Nke 16, enwere mmekọ gị na nwanne gị nwoke ma ọ bụ nwanne gị nwaanyị, any of your blood relation, do not have intercourse with them. Ma ọ bụ n'ikwu nne gị ma ọ bụ n'ikwu nna gị ma ọ bụ onye gị na ya gba n'ọbara, asị na gị na ya gba n'ọbara, biko dododo ejene ka gị na ya je nwee mmekọ. Ya bụ ife na-ebute ọdịda nwoke. Ama na ịghọtara nkụzi a. Cheta n'isiokwu anyị bụ the 16 commandments of ọdịnala. Ụmụnne m, ama na o kwe gị nghọta. Ọ bụ na o kwe gị, biko deele nye n'akara edemede, gwa m ebumnobi gị, sonyere Maazi-UC na ị ga-amụta ife ga-enyere ndụ gị aga. Gaa na my YouTube page, jee gere ife onyonyo niile m mere ebe ahụ, tie m akara subscribe, gbanyere m igwe ozi gị ebe oge ọbụla m wejere ife ozi m ka ije ebe ahụ jee gere ya. Igbo mụrụ nze m ọzọ, asị m ndewonu.